Igbo Igbo mma mmanụ ya gajiere onye ikwu gajiere onye nta onye hụrụ anyị na-ebe anya na-akpakwakọla ya anya. Ọ nwere ihe abụọ m chọrọ ịrụrụ aka. Kemgbe ekelela m gọvanọ aka na-achị Abia steeti Oti, ị na-agbalịla keleekwa nwaanyị ahụ prọfesọ Nnenna Oti, Chineke gozie gị. Ọ nwere ihe anyị nụrụ na Uche Onyeagacha jere thank you office iji kelee ndị mmadụ kpejiri họfụda na NDC ejiga some political talks nwejekwas everything akwara ihe jogburu onwe ya. Agbaga m onye ọla azaghị elekshọn ka ugbu akpụchiga ya ike elekshọn ka ugbu ahụhụ emere ngeje kọmplen na polisi kọmplen na DSS onwe ha gaghị imebi. So onye mee gị megburu ya gị chechi a na-ekike kọndọt free of election ịrụgboro onwe gị ịkpụlekpa gị lekwa ịkpụ ihe lụgụwa kwesịrịnụ agaghị na ọ ga-agụwa ya post we ya echie ka ịgba ha ahụ epost ya ma ọ gara aga. So una complain ma kpọtụ ndị diga lekpa gị lekpa leliki lekpa gị lekwa ọnwụ gị. O nwere ike onye diga gị ihe a ka ị tọrọ ya diga bikos o ji nwa nchọnchọ ego enye gị ka hụrụ abred je parabala bọs kụasa na Abia steeti dị na asịla prọfesọ Nnenna Oti narala ego Abia steeti agala ha ịhụla ọma dịkpe ikwuru jikpere eme ụnụ ediga gị ga-eje ma bikos onye chiga na national gbọsọ run away all politics o wefara politics of abroism na-esoro ya. Ọwụghị eji mara anyị onye zuru oshi na onye kpọgo onye oshi jeje zuo ego ndị mmadụ na onye zuru ballot paper na bọsụ zuo ọwụ otu ha oshi nna-ezumala. So nna complain mana Uche Onyeagacha dị ndị ọzọ gazọ nna complain mana o nwere mgbe anyị jere kampen ma hope ụzọ ọchịchị first time ya to be a governor under AD ọhakem wụ deputy ya anyị eje Mbaise for campaign ọhakem na-agbaga eze agụgụ ọdịmcha ndị eze na-eche lekwa egbuga ndị mmadụ na ebe nwoke mega dis campaign and once to bulletproof ọhakem emepe kootu ọsụ lekwa bulletproof ọsụ makpọ nwa my friend Dr. Igbe ịhụcha anyị nọrọ ala ndị Igbo egbe na ya mewere anyị zere mgbọ anyị edi gị ga-eje ịmụla were gbagilekpili gị nna kọmpleni mana iwe egwu nchakịcha anya emee ya anya dịka eji asị ibe ya ndị ọzọ agba ọsọ onye mee gị gekeshiri agaghị tara those nonsense. Then secondly ndị mmanụ o nwere ha ihe eji eme mma anyị n'ụlọ o nwere mma anyị kpọga ọkụ eme abịa na-eme ya nwa na-akpụ ya na-akpụ ya na-akpụ etigawa ya nwa kpụrụ ya anyị ekwesịrị ọkụ eliba adọgbuo mmadụ. Ọwụ ihe niile mechaa ka nnụ gị ipost na soshal midia. Insekuriti n'Imo steeti na Owerri adịla too much. So egide o nwere kpe eji egbu ndị o nwere kpe eji eme ndị pranshi ụmụnna nne postu ma ihe nne ji epost na soshal midia egide mmo edula nwa ime na-emo onye ọla emechi ọnụ nne postu mana o nwere ka anyị rebe na esi ya dị adị drag nne postu ya gide na mgbo dugbuo nu ime na-emo mechie na ọnụ nne postu mana ihe nnu postu ga anya wụ ndị Benue nne postu mana nna mega na-akpa agba ndị aṅụji omenala asọ sa social media for anything postu ya a na-ahụ na-emela abụdụla m ime na-emo biko dosa na ozi olu onye ọwụla aka chi onye ọwụla ma ihe o kwesịrị imere. Ndewo.